Association ndị eji Nowa wee malụ. Anyị bụ ọgbakọ ọdịnala dị iche iche. Ọgbakọ ọdịnala dị iche iche, ihe ọbụla ị na-eme n'ọdịnala ewee kpọọ ihe eji agwụ eme, ọ bụrụ dịka o si dị n'omenala Igbo. Anyị niile bụ ndị jikọtala ọnụ wee kwuo wee sị na anyị bụ ndị a ga-ejisi nzukọ ọdịnala Welfare Association wee malụ. Gịnị ka anyị ji wee kwuo na ọ ga-abụ nzukọ? Ihe o ji bụrụ nzukọ bụ na ọ bụ onye agha na nwanne ya, onye nụ ya ka ọlụ nwanne ya. Maka na nke m na-eme abụrụ nke ị na-eme, nke ị na-eme abụrụ nke m na-eme. Anyị wee sị na ọ ga-abụ nzukọ anyị ka ọ ga-abụ, mana ọ ga-abụ nke ọdịnala, ka ọ ghara ịbụ nke ndị dibịa ma ọ bụ nke ndị na-agba ọkụ ma ọ bụ nke ndị ya. Na ọ ga-abụ gbakọ nzukọ ka ọ ga-eme gịnị ka ọ ga-abụ. Ọnya ka o ji bụrụ nzukọ ọdịnala. Anyị wee sị na ebe anwa ka anyị ga-anọkwu wee na-atụ elu ife dịla anyị, na anyị ga-abụ ndị ga na-agba mkpu nwanne. Ebumnobi anyị ji wee jikọọ ọgbakọ a dịka anyị na-ekwu taa na-emepụwa mmalụ bụ na mgbe ụfọdụ o nwere ife ụfọdụ na-aba na-eme ihe dịka ndị oyibo ha sị na ha nwere ndị ha ga-agwa okwu gbasara ndị ọdịnala. Anyị wee sị na ọ ma emezi na ndị ọdịnala enwego ọnụ na-ekwurufa, nwa onye ọ ga-abụ achọba ka ezie ndị ọdịnala ozi, achọba gịnị ndị anwa akpọrọfa ndị nzukọ ọdịnala Welfare Association, in brief Nowa. Ife anyị ji wee sị ka anyị gbasa ozi a n'ụbọchị dịka taa bụ adị ama ama. Ọ bụrụ na o nwere ife dịka mmegbu na mkpagbu ị na-enweta n'ọnọdụ ife dị na iwu Anambra steeti gọọmenti wepụtara, bịa kọsara ya ndị Nowa na gọọmenti ga-eme gịnị ga-afụ maka ya. Anyị kwukwazi wee sị na anyị na-ayọ gọọmenti ayịyọ na anyị ga-eji ifefe mara maka ya wee malụfe atụ na anyị ma na nwa anyị, maka na nwa anyị ka ọ bụ ma bụrụ onye ndu anyị bụrụkwa nna, bụ Prọfesọ Chukwuma Charles Soludo, the governor of Anambra State, His Excellency, onye anyị na-akpọ ofu oke osisi mere ọfịa. Ndị Igbo si na ofu osisi adịghị eme ọfịa, mana anyị kwuru na Chukwuma Charles Soludo bụ ofu osisi mere ọfịa. Anyị wee sị na dịka afọ anyị kpọrọ ya na etu a ka ume ya dị, anyị wee sị na ife anyị ji maka ya were ekwuri ya bụ iwu o tiri na Anambra steeti na anyị nwebụ ndị ọdịnala na ayị ya ayịyọ gbasara ịchụ àjà mmiri na ịchụ àjà ebe ndị ọzọ ga, dịka anyị na-achụ ya n'obodo. Dịka anyị bụ ndị ọdịnala, anyị maalụ na ịchụ àjà mmiri dị gịnị nnukwu mkpa. O si n'aka ndị nna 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 anyị ha eri Igbo ji mee gịnị dịba, ọ bụrụ taa ka o bido. Ife o yiri bụ na ịbata n'ụka ọbịa ka anyị welu nzukọ otu ndị ụka Rom wee maa atụ. Onye echiri echichi tenye mmanụ n'ụka Rom, ọ bụrụ na ịbata n'ebe ọ na-edobe ofufe nsọ, iwee si ya na bido taa gaba na ọma na-ejezi na Blessed Sacrament, na ọma na-enyezi oriri nsọ. Ọkwa imechaghị ihe ihemie, imechaghịkwa ihe ihemie, ọ bụ ọzụkwa fada isi ya na-achọ ọzọ ka ọ na-anabata mmadụ ibe kpesara ya mmefie nke ha na-akpọ gịnị confession. Fada ọbụla ị napụrụ confession, napụ ya idobe mas, napụ ya inye oriri nsọ, ọ ka bụ fada? Anyị wee sị ka ihe ọnwa anyị nwoke bụ Chukwuma Charles Soludo, ọnwa anyị ka ị bụ, n'agbanyeghị na ịbụ gọvanọ. Obodo na-enwe eze, ọkwa eziokwu? Obodo na-enwe eze, eze ahụ abụrụ diọkpara obodo, mana ọ mmadụ nwunye na ọrụ eziokwu. O nwere nne nwee nna nwee ebe o si bido. Anyị bụ ndị ọdịnala, ndị nzukọ ọdịnala Welfare Association Nowa na-ayọ gị si gị doo nwa anyị, nna anyị, nwanne anyị, nyere anyị aka ka anyị na gị na-abụ ka anyị tụrịkọta elu. Mgbe
isi ndị na-eme ọdịnala na-eme ihe mmụọ ha ejezina na mmiri. Ndị Igbo si na mmiri bụ ndụ, ọkwa ndụ ka ị na-ala anyị. Mgbe isi anyị agbazina àjà kwesịrị ka anyị gbaa, o nwerekwara ka ihe si abụọ dị anyị achụpụrụ ya bụ ihe àjà na asị na ọ bụrụ na dibịa egboro àjà eme gịnị? Àjà egboo. Anyị chụpụrụ ya àjà ụbọchị eme gịnị? Adị mma. Anyị na-ayọ gị biko wee na-ayọkwazị gị sị gị na anyị kwadoro ihe niile i kwuru n'aka ji n'aka ede, anyị kwadoro ihe, mana ebe a ka ahịhịa anyị mee gịnị si apụta. Anyị ga-enyere gị aka, anyị ga-eso gị, anyị ga-afụ na ọ bụrụ na ị kpọọ anyị mmadụ dịka anyị kpọrọ gị mmadụ taa wee sị ka anyị kọọrọ gị ife ị na-amarọ, na anyị ga-eso gị nụọ ọgụ a nụrụ onye n'isi. Anyị ga-agba mbọ ịfụ na Anambra steeti dịka anyị bụ ndị Anambra ga-esi na ya nwee udo, nwee agamniru. Udo ahụ ị chọrọ ka ọchịa na Anambra emekene achịba. Mana o nwere ife ọzọ anyị na-ayọkwa nna anyị. Ya bụ ife abụrọ ife ịma mmenwuru anyị, ọ ife ọ ga-abụ izue n'izuzu iche ya imeela anyị ozugbo. Kedu ife dị ife ahụ anyị na-ayọ? Ihe anyị na-ayọ gị bụ ka anyị na gị na-abọ lụkọ ọnya bụ gịnị? Ya bụ ọlụ. Maka na nke bụ eziokwu, onye jelu n'ụka ọbịa ọfụ ebe a kpụrụ Pita dịka a na-aga ngagharị nke obe, o nwekwara ike ọmama na Pita ọ sị na Pọl, o nwere ike ọmama na nke a bụrụ Pọl na gịnị? Pita. Anyị na-ayọ gị biko ka anyị na gị lụkọ ọlụ a, ka ndị dibịa bụ ndị anwa a na-enechela anya kịta bụ ofu akụkụ n'ọdịnala ihe ha na-eme na etu ha si eme ihe. Anyị kwetara na ọ bụ ozi ka o si kwesị ịdị ka o mee gịnị, ka ọ dịsi n'ebe niile, mana ọ ka dịkwa ka o kwesịrị ime gịnị ịdị, na ọ bụ ozi ka o kwesịrị ịdị ka ọ dịsi n'ebe ụfọdụ. Anyị wee na-asị ka anyị na gị lụkọ ọrụ a, gbaa anyị na anyị ga-aza gị, ka anyị nyere gị aka. Maka na ị nwere ike ịbata be mmadụ ifu mmiri onye anwa dọbara, onye ofeke anyị nyere ọtọriti nye ikike ka o jee lụwa ọrụ, ọ pụta o jide mmiri anwa tiwarie esi gị n'oke ite ka ime gịnị ka ibute. Anyị nwa maara ife bụ oke ite, anyị maara nke dị njọ na nke na-adịrọ njọ. Ọ bụrụ na itinye anyị n'ọlụ a, anyị soro lụọ anya, ọ ga-aka wee dobe arụ ka nye gị udo karịa ka ị na-eme gịnị ka ị na-eme kịta. In fact, ọ bụrụ na o si kwubie n'eziokwu eziokwu, ị ga-enwe more advantage n'ihe ị na-eme, ọ ga-aka balị gị elele ma ọ bụrụ na itinye anyị n'ọlụ a. Anyị na gị alụkọ ọlụ a, ihe a na-ekwu wee bụrụ eziokwu, maka na anyị nwa malụ okuku na-abụrụ okuku, mana okuku bụ gịnị okuku. Anyị maalụ anya enele mara nke eme gịnị nke alọrọ alọ n'ọdịnala. Anyị maalụ onye bụ dibịa mana onye ji aka ya kpọọ onwe ya na gịnị n'ọlụ. Onwero ọrụ ọbụla a na-alụ arụ na-enwero kwaks, onwero ndị na-enwero ndị ọchọ pasinja. Anyị ma na-enwe ndị ọchọ pasinja na nke anyị na-eme, mana anyị na-ayọ gị our able governor Mr. Solution iwetakwara nke a ike n'ọdịnala, ma n'ọdịnala mere ka nke a mee gịnị ka nke a dị. Anyị kenere gị, ọ bụrụkwa gị na-alụ ọrụ ahụ enwere ike iche na gị na-alụ ya, ọkwa mmụọ ji ga-eji ozi ya. Anyị sikwa gị n'aka anyị na-abọdị n'elu, mana ayịya anyị dịka ọ na-abụ nwa ewu bụ ikpere ala onwe nne ya ala. Anyị si biko ka anyị nweta nya bụ ala ka ọ dịla anyị na mma. Ọdịnala bụ onye biri ibi ebiri, nwa mmụọ emegbu na nwa mmadụ, nwa mmadụ emegbu na nwa mmụọ. Ọdịnala ka anyị na-eme mgbe ndị ụka ọbịa bịara, ọ maka nkwenye anyị na onye biri ibi ebiri ka anyị ji nabata fa. Anyị na ha na-abụ nọkọba, mana ka anyị arụsị ka anyị rapụzi ya ka o si mezi mgbe o mere. Mana ihe anyị na-ayọ gị bụ dịka nke a nwa kịta, ọ dị mma na ịfụtara ya, ọ dịkwa mma na anyị nwere onwe anyị megene fụtakwuru ekwelu na ihe ị na-ekwu bụ eziokwu. Mana ndị Igbo si na anyụkọ mamịrị ọnụ omegene ọgba ụfụfụ, ọ ka ụgbọ ụfụfụ ka anyị na-eme gịnị ka anyị na-ekwu ka anyị na gị na-abọji anya bụ ozi na Noah apụtago dịka ọgbakọ jikọrọ ọdịnala Igbo niile ọnụ. Anyị ga-akwụdolu gị, anyị ga-akwado gị, anyị ga-enyere gị aka n'aka ji na aka ede. Na mmechi n'okwu ikpeazụ anyị si
ka ọdịnala nna anyị oru mmụọ na nnụ mmụọ ndị ichie ukwu na ndị ichie nta ụmụ akpụ adaọra ndị nne ma nne aja ana Igbo mmụọ mere Igbo ihe ha bụ mmụọ mere Igbo wee kwụrụ anyị si ka ha nọnyere gị chekwaa gị chekwakwa anyị nwere onwe anyị na-agọlụ gị ọfọ ndụ n'efu nọ nke ndụ ka anyị na-agọlụ gị gị nke agamniru nekwa ọchịchị ntụliaka na ha akwado ka o ruo mgbe ntụliaka ga-eru anyị ma na ndị ọdịnala nọ na Anambra steeti is over 40% of the population. Gbaa anyị okwu na anyị ga-eme gịnị? Anyị ga-aza gị. Isikwana nke anyị ọ bụ gịnị? Anyị bụ ndị ọdịnala. We are more than 40% of the population in this state. Gbaa anyị okwu na anyị ga-aza gị. Imerala anyị nke anyị yọrọ gị. Anyị ga-emere gị nke ị chọrọ ka ọchịchị gị wee mee gịnị? Wee magbuo onwe ya. Ọkpọchiri mma ga-achị ọzọ ibe anyị. Ọkpọchiri mma ga-achị ọzọ ibe anyị. Nwamba afọ ka ịkpọ ọnụ ga-afa gị. N'ọkwanụ nwamba afọ ka ịbụ. Nwamba afọ anyị si gị dododo. Biko mma bụ n'aka ka a na-egbu ya na-egbu ya n'onu. Anyị mana iwe n'igo onye bụ mma ka igbue mana buzikwana ya n'aka doo egburu ya n'onu na igbu ya n'onu ihe emebie. Ana m ekwuzikwana ka mmadụ. Ọ na-afa ndị nzukọ ọdịnala Welfare Association dịka anyị kwupụtara n'ọra tata ụwa niile wee marụ anyị agụghị ya n'oyibo nke a bụ nke anyị kwuru n'Igbo wee na-agwa gị si gị doo n'ọnya bụ ihe anyị na-ayọ gị ọzọkwasịasị wee bụrụzie na anyị chọrọ ka ịtọ ntị na ka ị nụrụ ihe anyị ga-ekwuzi na nke ikpeazụ a ọ ga-abalị gị rinne ọ ga-enyere gị aka o nwere ọtụtụ ndị pụta kịta gbakwunye na-achọ ka ha welu ikoriko na-enwere isi na ọdụ na iwu ya itiri wee bido mebisi ibe ife ka ọchịchị na ntụliaka a na-achị weta na Anambra steeti ka ọ ghara ịga ọfụma. Ha ji ndị na-arụ ọrụ nchekwa were emie ka anyị bụ ndị ọdịnala anyị bụrụ ọfọ anyị na-aga ndị ọrụ nchekwa enyezina anyị nsogbu. Ndị ọrụ nchekwa na-enye anyị nsogbu. Anyị ga-eburu ọfọ nna nyere anyị ọfọ okike nyere anyị na-aga ma ọ bụ ngwongwo anyị ji alụ ọrụ ma ọ bụ na anyị ji egolo ọkụkọ n'afịa. Ndị nchekwa, ndị polisi, ndị uwe ojii, ndị agụ na-eche mba, ndị udo ga-achị na ndị ọzọ dị iche iche ha abịa ma ndị aka odo ejiri anyị na-eme ihe alụ na-akpụtọka anyị. Nne anyị nwere proofs ọ bụrụ ofu ọ bụrụ igwe ọ bụrụ ịtọ ọ bụrụ na we have lost count. Biko yọọla anyị ndị ọrụ nchekwa ka fara anyị aka ka anyị biri dịka ndị ọzọ si mee gịnị biri. Onye buru Baịbụl na-aga n'ụzọ kwa narị ya. Onye were chapleti na-aga n'ụzọ kwa narị ya. Onye yiri blessed onye yiri scapula na-aga n'ụzọ kwa narị ya. Ndị na-ele sakramentas ọkwa na-arafa. Onye ji mmiri nsọ n'aka ọkwa narị ya. Kedu ife nke anyị ga-eji wee bụ nsogbu Mr. Governor? Eche m na ndị na-achọ na o nwere ebe fanọ n'ime ọfịa. Anyị makwa na ebe ndị a fanọ n'ime ọfịa. O nwezie ndị na-arụ urughuru n'ime fa. Ọ bụrụ na ikwe ka anyị na gị jekọ ozi anyị ga-enyere gị aka anyị edutesi ha n'ofu ofu. Anambra eme gịnị adị mma. Ihe ọzọ anyị na-ayọkwa dịka anyị yọrọ gị nke ndị polisi na ndị ọrụ nchekwa ndị ọzọ anyị na-ayọkwakwa gị si gị biko nna anyị ndị president generals obodo dị iche iche fa na-eme anyị mpụ, fa na-eme anyị echeta ebebe, fa na-eme anyị ife asịsị eme na-eme. Dịka anyị bụ ndị ọdịnala ijikọtagoro ọnụ bụrụ one body na anyị achọzi ka anyị bụrụ sọ ndị dibịa na anyị achọzi ka anyị bụrụ sọ ndị aka ji ọfọ na anyị achọzi ka anyị bụrụ sọ ndị eze ọgbanje na anyị achọzi ka anyị bụrụ sọ ndị ofesi ọdịnala na anyị achọzi ka anyị bụrụ sọsọ ndị dibịa afa na anyị achọzi ka anyị bụrụ sọsọ ndị bado nka, ndị na-atụ ihe ọtụtụ, ndị na-agba ọkpụkpụ, ndị na-eti egwu, ndị na-eme nka, ndị na-eme ihe dị iche iche. Anyị chọzi ka anyị bụrụ ofu ukwu azịza nke amemme mgbachi. Anyị na-ayọ gị biko dọọla anyị ndị president general aka na ntị na ụmụ gị ka anyị bụ. Anyị so na ndị na-eme gịnị ndị na-edu ka ha kwụsị ịdị na-eti iwu na-eti irọ, ka ha kwụsị ịdị na-eji anyị were agbara iru. Onye ya na ibie nwere nsogbu, onye yọọ nwaanyị na-eme dibịa oyi ọ bụrụ na o kwere ọ gụnyere ya nya, onye yọọ nwoke anị ya ma ọ bụ ya onye ife ọzọ ọ gụnyere ya nya. Eti iwu na anya dị eme
na anyị adịghị eme exist n'obodo anyị biko anyị niile nwekwara obodo nwere obodo anyị si bịa anyị na-ayọ gị yọọla anyị ndị president generals ka ha gwuo anyị aka n'arụ si dobe iwu etiri na anyị nwekwadoro iwu ime gịnị itiri dịka anyị yọrọ gị ayịyọ sọsọ ije mmiri na ịchụ àjà n'obodo ya ka anyị na-ayọ ka enebala anyị anya ka a haziela anyị ya ka ọ dịla anyị na mma na anapụ anyị ya anapụghị anyị ndụ anyị ọ ga-adịkwa na ya mma ọ ga-adịkwa na ya mma anyị sị na ọ ga-adịle ndị nzukọ ọdịnala Welfare Association mma ọ ga-adịle gọọmenti of Anambra steeti mma ọ ga-adịli nwoke na nwaanyị chọrọ ihe ọma chọrọ agamnihu na Anambra steeti mma n'afọ ọdịike agwụ agwụba agwụ